Igbo dị Samu una salachi gerenu na akwụkwọ akụkọ nke tata bụ Tuesday ahịa Nkwo abalị 25 nke ọnwa abụọ afọ 2025. Tinubu kpebiri na ọ gaghị enye m ọkwa minista, ọ bụghị ụlọ nzukọ sineti jụrụ m, ka El-Rufai kwuru, bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. N'otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ akụkọ sịrị, otu nwoke dị afọ 32 ejirila aka kụgbuo enyi ya nwaanyị dị afọ 25 na Lagos. Akụkọ kọrọ na Gbolahan Adebayo kụgburu enyi ya nwaanyị n'ụlọ ya na Ijedodo Isheri Ọshụn nọ na steeti Lagos, dịka a na-amatabeghị kpọmkwem ihe mere o jiri kụgbuo ya bụ enyi ya nwaanyị. Ndị uwe ojii na steeti Igbo anapụla otu nwaanyị 100,000 naira na 150,000 ka ọ na-akpọga ụmụ ya ụlọ akwụkwọ, dịka ndị uwe ojii kwuru na ha ga-achọpụtarịrị ndị mere nke a. Bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Vanguard. N'otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị, MultiChoice nwe DSTV na GoTV ekwupụtala mbuli elu n'ego eji ekiri ihe onyonyo ha. Iwu ntuliaka elu Electoral Act afọ 2022 kwesịrị ka emegharịa ya ugbu a, ka otu TCM kwuru. Bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Vanguard. N'otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị, enweghị m ike ịba PDP mana enwere m ike ịba pati ọzọ, ka El-Rufai kwuru. Roberta Flack gụrụ egwu Killing Me Softly anwụọla ka ọ gbachara afọ 88. Bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Punch. N'otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ sịrị, kpee Babangida ikpe maka ịkagbu ntuliaka elu June 12, 1993, ka Onje gwara Tinubu. Napụtebụ ekwupụtala ka okwe ule Napụtebụ Nọvemba-Disemba 2024 siri gbaa. Bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ ahụ. Adị mma, El-Rufai apụtala ugbu a na ekwu ọtụtụ ihe. El-Rufai ekwuola ọtụtụ ihe kamgbe ụnyaahụ, dịka o si metụta ọchịchị APC nakwa ọnọdụ ya na Tinubu na adị mmanya na Tinubu, na-ekwu na ọ bụghị ụlọ nzukọ sineti jụrụ na agahụ anabata ya dịka minista, kama na Tinubu achọghị inye ọkwa minista ma otu ọ nọkwara ebe ahụ kwuo na ya agaghị aba PDP mana ya nwere ike ịba pati ọzọ. Nọrọkwa ebe ahụ na-ekwu na Ribadu onye nọ nnọọ na-achọ imetọ aha ya, n'ihi na Ribadu chọrọ ịzọ ọkwa onye isi ala na 2031. Ọ dị mma, ka nke ahụ na-ewu mkpụrụ obi nwa agbọghọbịa nwaanyị Anụa, mama Anụa gụrụ Killing Me Softly, Killing Me Softly. Ya bụ mama anyị anwụọla, ọ gbara 88 years. Roberta Flack na-asị ka Chineke nabata mkpụrụ obi ya n'uju. Ọ dị maka mgbe Babangida kwuchara ihe ndị o kwuru na akwụkwọ o dere, Journey in the Service ka Service in the Journey. Ọtụtụ ndị mmadụ asịla ka akpọpụ ya ụlọ ikpe ka o jezara ọnụ ya n'ụlọ ikpe, because anyị mana Babangida abịa hụ mgbe e hiwere otu Truth and Reconciliation Commission nke Justice Oputa nọ n'isi. Babangida kpọchara ya kpụrụ ekwuru elu kwuo ala sị ya bịa, ọ bịaghị. Ugbu a ọ shala n'ọnụ. Ọ dị mma ọ bụrụ na ị lere Napụtebụ, ngwa gaa ka iche kie rizọtụ gị na Napụtebụ 2024 apụtala. Ọkwa onye isi oche ụlọ nzukọ omeiwu Lagos Maranda nwere ike iritu, dịka ndị Tinubu gwara na udo depụtara aha mmadụ 7 ga-eweghara ya bụ ọkwa. Bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Nigerian Tribune. N'otu akwụkwọ akụkọ Nigerian Tribune ka anyị hụrụ akụkọ sịrị, ebubo ịtapịa ijeri $4 na ụmụ 5 emefiela ebola ọkaikpe ebubo na ọ na-ekpe ya ikpeazụ, chọọ ka o wezuga onwe ya n'ikpe ahụ. 2027 APC akụsuola El-Rufai maka ikwutọ Tinubu na Ribadu. Bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Nigerian Tribune. Na akwụkwọ akụkọ The Nation ka anyị hụrụ akụkọ sịrị, ndị agha Naịjirịa agwala ndị Sokoto gbachi Bello Turji, onye banditi ama ama nkịtị, na ụtụ nde naira 25 ọ sị ha tụọ dịka ụtụ isi. Eduole Ahia detiwa n'iyi ọrụ dịka gọvanọ steeti Ondo. Bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Nation. Na n'otu akwụkwọ akụkọ The Nation
ka anyị hụrụ akụkọ sịrị agha mba Russia na Ukraine ga-ebi n'izu ụka ole ma ole nọ n'ihu ka Trump kwuru. Onye isi ndị uwe ojii steeti Anambra efurola ntutu taa ịkwụsị nọrọ n'ụlọ kwa ụbọchị Mọnde na steeti ahụ bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Tuzudee. N'otu akwụkwọ akụkọ Tuzudee ka anyị hụrụ akụkọ sịrị naanị pesentị 30 ụmụafọ Naijiria na-akwụ ụgwọ ụtụ isi tax ka Akpabio kwuru. Otu nwoke akụjala onye obi n'ụlọ ya na Kuje Abuja n'ihi ụgwọ ụlọ landlord sịrị ya kwụọ, ebe landlord gara gbachie ụlọ ya n'ihi na ọ kwụbeghị ụgwọ. Mmere nwoke a jiri wee iwe tụtụrụ landlord kụja bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Tuzudee. Ọ dị mma ime ọtụtụ ndị landlord amahụ na ha enweghị right ịgbachi ụlọ mmadụ. If you want to lock somebody's house, come with a court order. Otu esi eme ya, but some landlords amahụ that one. Come with court order, lock the house. Abami na aghọta. Mana most of them take law. After all, ha bịa asị ụlọ wukem. Yes, ụlọ wuke gị. But once ọ bara into commercial use, gọọmenti abatala n'ime. Gọọmenti abatala n'ime. So ọ na-adị mma ka ndị lọya na-agwakwa ndị landlord kebe eziokwu. Tenant kwa na ijiri ụgwọ ụlọ gị kwụ ụgwọ ụlọ gị ejikwa n'ụgwọ ụlọ gị chọọ ụlọ ọzọ gị chọọ ebe ọzọ kwafu ma ọ ga-ere landlord ya kwe gị nọrọ ya ekpehekwe ka isi n'ụlọ ya fụọ legally. Ọ dị mma dịka o si gbarakwuru ugbu a ọkwa onye isi oche ụlọ nzukọ omeiwu steeti Lagos ya bụ nwaanyị anyị che na ọ ga-anọgide ebe ahụ dịka onye spika Lagos State House of Assembly. Ọ dịkwa ka a ga-achụpụ ya maka na edepụtala ha mmadụ 7 bụ ndị ga-anọchi anya ya ka ọ dị ugbu a. Owe m na-agbagwoju m anya ihe mere outsiders ji nwee ọnụ n'ihe gbasara ihe ndị House of Assembly. Tinubu ji nwee ọnụ nwee the right ị na-editabin onye ga-abụ spika Lagos State House of Assembly. Democracy Nigeria wụ rubbish o. Democracy Nigeria very rubbish. Len House of Assembly a na-esizi outside edebatara ha aha ndị ha ga-eme House Speaker. Rubbish. Ọ dị mma dịka o si gbarakwuru ugbu emefele chọrọ ka onye ọkaikpe na-ekpe ya ikpe wezugo onwe ya n'ikpe ahụ na ya trọst hụzi ya n'ihi na ya bụ onye ọkaikpe na-ekpe ya ikpe azụ na-ekpe ya ikpe ọjọọ na-ekwu na ebubo a na-ebo ya na ọkaikpe ahụ sef ajoinikwole ndị na-ebo ya ebubo bụ okwe ya ebubo. Ọ dị mma Bello Turuji iche na ọ laala ọ pụtakwala ọzọ si na ndị Sokoto ga-akwụ ya 25 million naira tax. Mana ndị agha agwala ndị Sokoto unu atọpụkwarala nwoke ọnụ, but ọwụhụ unu atọpụkwarala nwoke ọnụ bụ isiokwu. Unu a ga-echekwakwa ndị Sokoto ma ọ bụrụ na Bello Turuji onye bandit ama ama bịa ọgụ ya ụdị most important thing. Ọwụhụ atọpụkwarala ndị Buruji ọnụ na ndị otu ya. Are you people ready to secure the people of Sokoto when this bandit comes? That's the question. Begging for answer. Ọ dị mma Trump ekwuole na agha mba Russia na Ukraine ga-ebi n'izu ụka ole na ole na-abịanụ. Anyị chọrọ ka ya bụ agha bie ka o bie n'ihi na ya bụ ihe adịla too much. Ọ dị m ebe a ka anyị na-abịakọta kpamkpam ihe omume anyị na akwụkwọ akọ bịara gị kpọmkwem na Nonso Nkwa Ọchịwa chebere na Nonso Nkwa Ọchịwa na TikTok nakwa official Nonso Nkwa TV na YouTube. Ka chi m na-efe ka n'ihu gọjibala m nnụ kụbọchị taa gajibọla anyị siriri werere.